What more? Steve you Spanish Town, 9 miles, downtown to Blancas, Balmont, West Side Origin. But I made it out of the ghetto. Believe in your dreams, believe you in me, don't let's go. We're living it up, having a good time, baby. I was late life crazy, daddy made it out of the ghetto. Believe in your dreams, believe you in me, don't let go. We're living it up, having a good time, baby. I was born uptown of a ghetto, dream out, don't be lazy. Uptown Jamaica, born and raised on the playground, is where I spend most of my days. Big Seven, Big Seven, Big Seven, Big Seven. First of all, rest in peace, Virgil Abloh. Don't spill no drink on my clothes when I'm Louis V dripping. Don't like stress in my dome. Straight to the head when I'm 1942 sipping. Then where this is funny, look and talk to me in public. It's my drink with the little me. So my to be I'm looking at driver, Robbery for 58 Italia. I've been living it with a million just do Richard Millis and up from Willie Millie to the city. Where is London? Where is London? Gonna get up to me in Bobby. I'm in a different place. If you see me tonight, you can clearly see that I've been waiting since morning. Alright, R.I.P. to sit you, put your hands up, breathe for the roof if you know you with me. Don't like squares if I'm cool with my volume, I better than you best believe you stuck with me. Been waiting since morning, and look a piece of you from nothing. So I beg you not disturb me, I know they carry you by no. It's no gospel preacher, two-time community service preacher. Right now I'm chilling for my getting busy in the city, listening to latest for the listen. Where is this London? Where is this London? Come and get up to me in Bobby. Come and get up to me in Bobby. Where is this Sweden? Where is this Bobby? Come and get up to me in Bobby. I'm in a different place. If you see me tonight, you can clearly see that I've been worthy since morning. Big Seven, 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 Big Seven. Ladies and gentlemen, I'm your host for today's snare. They call me by the snare. Hey, on last snare. Hey, on la snare. Balon snare. Ota snare. Ota snare. Saga taro snare. Okay snare. Let's go snare. Call me and let go. My name is Jaco. I just want to battle. I put all I do. If you feel my show. Hey, now my show. And you know we get us for someone I do. Money, me for snack, money connection, lower snack, we killing on the show, no snack, ladies, the shaman to the snack, and after I give you show, go snack, the next the most people the snack, baby snack, I get all the snack, back it up, nobody snack, nobody, my fucking mommy snack, my fucking daddy snack, I'm gonna leave all the snack, shout out, sound, baby snack, I get the snack, baby, she snack, smell, look, them all on, baby snack, how I you, show me I like you, and I let me chat you, I just want to battle, and put all I got to, the big kilo, my show, now I show, and you know we did
Tighten your seatbelt. I should take you on this smooth ride. It's the morning drive on 103.5 Ebola DFM, keeping your morning engaging as we take you through the smoothest ride on radio from 7 a.m. to 9:30 a.m. Get your morning inspired, be informed, let's interact only on the morning drive. Make it a date with Martin Efanshuku, aka Meta, and Crazy Epi Emenari, aka Classy. From Monday to Friday from 7 a.m. to 9:30 a.m. on the morning drive. 103.5 Stephen Marley, let them know what time it is. We came to the party, we came to the dance. You know that my girl, I'm not your man. That's not so good. Don't fall for the game. Yo, he said, she said that. I got a whole lot of names and a whole lot of numbers. And I throw them away, cause I think I might love you. Could be the Mary Jane. Man, the mother, what a stuff, what a this could be. Tearing up my history for you. I got options. You that trap what? So baby, if it ain't a problem, can I get some of your love? I got options. You that trap what? So baby, if it ain't a problem, can I get some of your love? Been around up, Game, been around up, same, been around up, money, been around up. man, but we gon' see the same. Some things Never change. here's the tip. Show me your friends, I'll show you your future. Keep the change. I seen them come and go. I seen them study so. You and I one drive pick. Baby, let me get roll. I always keep you up on a pedestal. Misery loves company. Baby, don't Hey, sweat. I got a whole lot of names and a whole lot of numbers, but I throw them away, cause I think I might love you. Could be Mary Jane, I just spend that a month, but I know what this could be, tearing up my history for you. I got options. You the drop one. So baby, if it ain't a problem, can I get some of your love? I got options. You the drop one. So baby, if it ain't a problem, can I get some of your love? They looking for the perfect man. They looking for the perfect life. They take some perfect pigs. They want some perfect. But ain't nothing perfect. Girl, look at things are perfect. Word on these broads. Try hard to be who they not and not who they are. Baby, you sweating what? Baby, you sweating who? You talking about such and such? Who tries to be you? Man, you JFK. Mommy, you are the man. Misery loves company. I'll tell you one. I got a whole lot of names and a whole lot of numbers, But I throw them away. cause I think I might love you. But I know what this could be, tearing up my history for you. Yes, it's about time. That one at the 103.5 FM.
Yes, you have a lot of options, but you show Zebon at the 103.5 FM right about it. It's about time for Bet This Splash to unfold. The Maconi said, and you go each morning, weekdays in the morning. Yes, you know we have this strong bond, okay, man? And man, some people a lot of things to talk about. It's about to unfold right about now. And this is how we are balling into this particular edition of Bet This Splash. Never on the 103.5 FM. Metal. Yes, I have. She go yotago bize kibilo. Let was ana kaitizi anya ko si ade no toto a. You know, spotting the imperialism before her illiberalism. Happy birthday to you. Happy birthday just for you. Yeah, someone who can on issue and Nasi Abia or Gaposena walk one or sick guinea, but one yet on you could hear Madame and Bobelefe. I saw Gapose walk on one. I will not at one day when I wear put Bella Daddy, you know, when the brother they do with me for see a Jabba. I call every for Jago Simonia, and a Ludia or Bona the man will up with you or change the boys. See, my friend, why need they respect your elders? Also, my brother, pray for Koma Kasi, I took some mother upon you. You know, a very good day. Always is about Maliola, where the Taba. Or Joe Quentin, can you sell open in the first place? No, but long way I will catch a local. Apuzano's only serious one. But so, you get make a tackle like the moon on your beat up with your money. I don't have a problem. I get what that day. Check out there. Oh, Possia, Coposé Bogon. Based on the Apwobi, a lot of things to talk about on this particular edition of Bet This Splash at the 103.5 FM. We are balling in. Yes, Makaisia may fed on a very good day. I but I go celebrate and can celebrate it today because you know right here this party is yours. Get involved, send SMS or WhatsApp messages with name and number of the person you want to celebrate on 080-9666-1035. Yes, before we begin to celebrate Ndike celebrated today, let me tell you that today is the International Day, you know, to combat Islamophobia. That is Islamophobic people like Nanato Islam, the religion of Islam, Nanato Ndebu Muslims. However, they age sensitized because now and there's a lot of stigma towards people now practice Islam. All opportunity I do kind of well now call Hanese that's not what FIFA can do both Christianity and Islam. FIFA can do yes, I will follow God, I will follow Yahweh, I will follow Jehovah. Found on one Allah. The same thing kind of I say I put for Abraham, Ibrahim. Otua is for Moses, and we are Moses. Before now, as Moses. Power for as Musa. So people can channel on a very good day. So there's no need to stigmatize against our brothers because no people can because if you look at it properly, it's just basically Muhammad himself was converted by a Christian from being a pagan or a Christian into it. And go the Quran that if you read this book of law and you do not understand, ask those who read the Bible. You mean I go Bible too at the same time. So FIFA can in trouble. So we must, stay away from that Islamophobia. At the same time, I use opportunity when they celebrate our Muslim brothers and sisters. Now I got through the process of Ramadan right about now, both the fast and everything. Yes, our prayers are with them too. You should go to know FIFA can enter in the book.
o futupuke ofu ọbala na agba na onya abụ niile agbapuo ya red ka ha ncha ya asa onwere onye nke ya na-acha green all red all of them iji gosi na ofu ife ka anyị ncha niile bụ. And that's right. Ihe gbasara Islamophobia self dịkwa so real that ijena in places like United Kingdom on a very good day ifu ka esi na stigmatize some people on a very good day. Yotago nyawa ya akọwalụ gị na ọbụla obele ife mmadụ nwekwa ike n'ụlọ nwe innocently all of a sudden na attack ya just because of religion ya. Based on ife ndị ọzọ in Japan na all of them enwe ndị ezigbo mmadụ nwe ndị ajọ mmadụ n'ife niile a na-enwe ịbatakwu na Christianity enwere ndị ezigbo ya nwe ndị ajọ ya. So clark o si on a very good day ka ala ijikwazi maybe ife ndị ajọ melụ wee na-achụghalịkwa ndị ezigbo mmadụ n'ụlọ nwefa. Akụkọ otikpọju. Right about it, I celebrate and ndị ike celebrate this morning. And the first person I celebrate Webolo Olamide, the man and then hit back to back na Naija go a lot of tracks over time. And go to corner Pierre Lagos Boys no total. I Palazana is wild boys, Yotago Kolole. Take a look, Yotago Kolole, Apollo Belefa, Onya Pele, Kanko, or Kevin Kobo, a lot of tracks over time, hits back to back. Today is his birthday. He was born today, 15th March. So we celebrate Olamide right about now. Happy birthday! It's unfolding right about Ketafo. Yes, nwoke na-agwalụ gị maka ya nke nọ na complain na since o ji bụrụ nwatakịrị na-agwa ya na-aṅụ milk ka ị na-eto dị strong, bigger and strong. Na since anyị achọ ịdị bigger na-aṅụsị milk ike since ụmụaka ya ngide wee ruo ka ọ lụ yerogo age ọ nọ kịta bụ 30 but yet ọ ka na-anọ nso ya na very close. So the thing na-ewute ya ọ na-echeki ya befe niile ka ọ na-akakuleti kwa na-akọwala ya my brother na onwe eze na milk ịṅụ ọ dị oke. Man on Wednesday about on this matter. Gonna complain, you have to go on a map put some days or back on also in the family as a bad top. Not a bad top guy. I will say my friend go to the sink. Sink got contained will be different before the very good day. Akoko oti boju. Yes, if I get men to aketa afọ but na network bugodo onye nkwenkwe ọ bụ niile so the news ị ga-anụ na enwe cable cut ụnụ you have to go na the deep sea and also where affect your internet in Nigeria. So over time ị ama na aya na enwe obele skirmishes aga na enwe ụmụ klikili you have to go technical errors when it comes to network nke ụtụtụ afọ. So but till rectify ya befe I ga na manage kwa ya na aga onya melo network ju wee bụrụ onye nkwenkwe n'ụtụtụ a na ya man celebrate ndị ike anyị magasịkwa na anyị kwesịrị ka anyị celebrate mana ị ga-abata nwoke taa send the SMS or WhatsApp messages ka anyị celebrate gị anything that you are celebrating around you today we are here to celebrate with you or birthday anniversary or wedding anniversary kedu ife ọ bụ convocation or matriculation na anyị ka anyị nọ here kịta afọ let's celebrate you. Yes, up internet name on a very good day. It won't stop you from going out there to check out on Amazon.com. Hip Hop and Igbo Culture, titled by, authored by yours faithfully, Martin Efanchwe. So check it out too. All the very important part. Now I get to the level we need to be operating from. You have to go only here operating from the lower level email on a very good day. We can do better than what we are doing today. By positioning, doing the things, taking advantage of the places like the opportunities that we have today because of the invention of the internet and so many other things. Anyway, Akoko Otiboju.
Man, right about phone as we proceed to give you what you need. Nke dị godo mbada guaranteed. Yotago ona aga n'ụzọ na-etu mbada ka ewe osi alfa onwe kwa o idi aka na akọwa. Nya shobe. Let's get ready to rumble. Because it's time. Nebona the 103.5 FM bet this clash. You have to go unfolding right before you before. Get that full. Yes, one them all network of and one of them were below Yotago, somebody that is joining us right about now. Youngest Frayu, Owesi, good morning, and TGIF. Thank God it's Friday to you, Honorable Sameta, and Lady Classic, the only lady that is giving Woken Nobi and Woka Bag and a sleepless night. It is still me, the youngest Frayu from Mukwele's Naka, and I'm wishing all the celebrants of today a happy birthday, most especially artist Olamide. May God upgrade him more. Sametal, I did with you guys. Nobody ajide my brother. Obula Belefe is unfolding right about Ketafo in just that same manner. You get to involved. Let's celebrate you too. Celebrate the people who are celebrating today. Akụkọ otikpoju nke ikpeazụ a yotago a na-akụwa na ndị mekaniki ekwesị ka amalụ ndị bụ ndị na-ekuzi eku last on a very good day because na akụkọ nke anyị ji wee mabatakwa n'ụtụtụ a enwelụ nke nwoke ihe ọ na-alụ bụ ị na-edisguise ka onwe ka o si eme ya ị na-ene anyị na-efili na arụ arịrị ya ịnwa mmanụ ọkidnapa bịala ọ ịbụ nya onye bịaghị rọba on a very good day mana kịta afọ yotago ya na ndị polisi na-akpa ya bụ nkata ọfara my brother or skit kid shoot. What were you doing? Or is what shooting kid shoot? Anyway, now on a Kawakaya be penny say there. Yes, akụkọ nke izi anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ Ifemelu na Kano State. Commissioner of Police na Kano State commend POS operator return 10 million naira dị na like a transfer, euro credit or batana account ya nyanwa jikwa nwa ya wolokwa dị ego wechiali onye nwe ya sị na ọbọkwa nyanwa nwe yotago. So the Commissioner of Police over there called commended him. At the time, honored him. Now, Nekosime, Kano State Commissioner of Police, Mohammed Gumel, has commended a point of sale POS operators for returning the balance of 10 million naira that was erroneously transferred to his account instead of 10,000 naira. This was just as the owner finally traced the man. The owner then rewarded the POS operator with 500,000 naira. Yotago after court, only she have back the 10 million. Only when you go chop here, only melefa. Yotago chop here. Well, 500,000. Yeah. Now, this development was also contained in a statement signed by the Commander Police Public Relations Officer SP Abdullahi Kiwaya, where a copy made available to newsmen. And while giving the details of the matter, the statement disclosed that it was seized of 21st December 2023. Kayabi Feme Mana Awe Choba the man, a 37-year-old man who goes by the name Muhammad Sani Aburaham. Where commend there for Ifome mama and any dika in the mother Sinanka and Motano Bloze Abiana POS Yotago point of sales. In the Maraneti some they are for some people and approach you only have a POS and Akia Panolo from Pani Tiafa Unuri if record. I say, hey, brother, good boy, sir. Or go put the tape. Mother from afar, yeah, they Tiafa. One no why because you will put a cat. I will get you state. Well, yeah, talk a lot about time. The bro here was now. My guy happy. No, no, boys, mother. You're going to prove you don't cause wrong. Had a more. I approach this kind of person. They tell you that far. No, you got to mother. That's the thing.
ka o wee nye m ihe gị ya ka ya na-aghara ime anyị ma argument ri nne ọ bụ nsọ m ya nyegodi ya ka o wee na-anagodi ka e wee na-ekwukwa. Okay, because now Ogo for that I'm Hana Siabangu in Tori. So Some of them, yes, some of them. Man can ele na ndo ti awon yen ni But a good way to help for some most times like on what you go to a so but in this case now one in care return 10 million naira but an account instead of 10,000 naira and said so or where the heart water now opposite will return or no mistake going on woman and then above no mistake yeah was if after all but I go to account or something like that get what the money or wherever he had the right me here was where return all the money. Yes. And where where what wire with 500,000. Yes, I will recognize the choir. So now your melody ma also this wedding. Yes. And always we found out and the mother walk go. Now you was needing me here, Timma. No because now if you like only also the motors we must say don't want to say people now very you know I feel I kind of almost a defect now and then what the name is here question like name. And only if you know the so kai jide ona wojo emelo return Diego Bello then can just kai continue why kai fit imezigbo ife as ihe dị mma. Okay, ọ dịgo ko sade efugo na otu onye si eme ka esi akpụ ya yotago onye ọbụla maka onye si emekwa on a very good day ọ bụla ezigbo mmadụ onye ọbụla ya ka obi na-etu ya gba ezigbo mmadụ mana ọnwe nke iji afa na-etu mmadụ from afar maka ọka na-emekwa kịta a na-emekwa some days nna agafe mebi nke na mmadụ nọ na keke ọ sị ka afọ onye POS ọ na-asị nna na mama pụnye mụ na onye nke ya jeta a lot of things to talk about mana ịbata n'ụtụtụ a ịgwa anyị filo n'ihe niile a because right about king phone do a it is on phone na yes, akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasara the man a na-akpọ Rude Boy yotago one half of P Square and based on say no onye nwanyere like that hit back in the days a na-akpọ Reason With Me each time ọ chọọ ikwukwu okwu ọkwa reason nke ọ na-ewetakwa yotago and ihe ọ bịara ikwu nke a n'ụtụtụ a wee bụrụ ọ na-akọwala ụmụ nwaanyị na 99 of ụmụ nwoke amakwa n'ihe dị gị n'isi yotago afọ nwaanyị nwere ike o je kpasịa isi kịta abata na-eche na notice go na ọkpa n'isi ọfụ onwedo onye just ihe a na-akakuleti kemgbe Chelsea ga-agba maachị kemgbe Chelsea ga-agba maachị a kịta nya ibulu ntutu ga na akpari ọmadị na ịkpara isi ọfụ se so ma na-epik offense so mkpasịrị isi ọfụ bụ mmalụ na mkpara isi ya no a very good day ebe nya ọ bụrụ na dị mana o nwere ike o notice kwa na inwe isi ọma na-esi ebe a kịta afọ mana ọ gbasazi ya bịa ihe ọ na-echeki na kedu mgbe anyị agba maachị a so Rude Boy na-achọ ịkọwalụ ụmụ nwaanyị na ihe ibu n'isi ọsọkwa ya bụrụ 2 million naira ka ije buru as wig debe n'isi na ọ nwelọ nwoke na-afụ ya bụ efe on a very good day nwoke ọbụla na-gba gị na ya na-afụ ya na gị malụ na ọjọọ so na ahụ gị aghụghọ ka i wee kweta na ife na-eme mana o nwere mgbe time ga-elu na ịfụ na ọ da-afụ datin so nyanwa na-akọwa na ihe nwoke chọdebelụ n'ebe nwaanyị nọ bụ ya dị good looking ya debe onwe ya ọfụma on a very good day then nwezie yotago brain eji wee na-reason mata on a very good day no ya bụ ka o sukwu ya bụ efe ọsị some of your yotago ịma na-ekwu that your iche na just picture ka a na-epose yotago your ewepụta tu your bụkwa mmadụ niile a yotago ụnụ ncha niile your people your so ọsị some of your yotago ụmụ nwaanyị ka ọ na-agwa ya bụ efe wanna level up in life with wigs yotago 99.9% of real men no send wetin you put for head but at least have brain okwu last okwu ya bụ okwu kwube so much okwu ya ndị mmadụ n'ụbazi ọgụ ịmaka ya bụ mmadụ kwụsị ọsịzie gị ngwa argue with your keypad onye agbalịbazie with keypad ya why did you say what were you thinking nke ọma ngezi gị pim ọma nkwuzi anything again nke na keypad ga na-ekwuzi so if a lot of people say na ihe ikwukwa bụ eziokwu mana nwanne nwaanyị ka isi gwafe ihe ọ na-ekwu ọ bụ ihe ya akụziri ụmụ nwaanyị efe ka o si wekwu ya bụ efe
ọ kwukwalụ eziokwu. In terms of yes, o kwuru eziokwu nnọọ ma ekwubi ya n'ahụ because most times ụfọdụ ada amadi ego na-isi ibu n'isi one osi wee dị although o nwere ike ịchọpụta like okay ichenjiri isi gị ọ dịkwa mma something like that okay you are looking good and ihe ndị ọzọ then ịmago na o kwesịrị ịkwụsịzi ebe ahụ n'ọsọsọ isi all these things. So I think ọ na-akọwa ka m even though na ị na-edozikwa onwe gị na-edozi isi kwa karị mara ụmụ nwaanyị ha ga na-achọrọ mma nke ahụ bụ For sure. for sure, yes. So but while you are at it dịka Bible si wee kọwalụ ụmụ nwaanyị ka ha ga-esi wee na-emekwa enwekwara ihe ndị ọzọ a na-emekwa gị expect ịdị na-eme ọma bụrụ sọsọ na mma ka ọ ga-end. Ị kwesịrị ịgwakwa na o nwere ihe ndị ọzọ dịgasị na a ga-eji wee na-asị yes na nwaanyị nke a na ọ dịkwa iche na ọ na-eme ọfụma so maybe na ebe nke ọ na-aga mana ọkwa eziokwu like na eziokwu ị ga-achọkwa mba then ị ga na-eyuzikwa your brain mara ihe kwesịrị ịdị wee ị na-eme na-abụrụ sọsọ jos ịkpọchara mma ị na-efechasị isi yes na ịdịgo oke. Anyway, ọ nọ na-akọ esi dị ife ọ na-akọwarị a wee bụrụ na nwaanyị niile ịma n'isi ya niile dị na game that is ihe mmiri na n'isi ya niile dị na game na o kwesịrị ịma ife a na-alụ on a very good day na nwoke na-apịkọ nna ya kedu ka a ga-esi mee ka n'uche ya adị amalụ ka esi apịkọ ya bụ ife ka ọ ghara ịgba ọ dị taịm ọ bụrụ jos nna ịfụkwa na mkpalisi ọfụ kịta nna ya na wafọ ya otu a ka ọda men si eme jos nwaanyị kpasị chọsịa mma nnọọ bata ịma ngwa ya na ọchọ na ọmaka na wafọ ya now I na-akọwa na enwere a lot of things anyị okwugodo okwu on a very good day mana ịbata n'ụtụtụ a ịgwa anyị ka isi wefụ ya bụ efe ka o si akọwa ya n'ụtụtụ afọ na akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ ife a na-agwa gị na affect internet connection nke ikpeazụ a n'ụtụtụ a yọtago o bidogodo na mgbede ụnyaahụ according to otu akụkọ si wee kọ o wee bụrụ na enwelụ rebel attacks na Red Sea that disrupt internet and banking services in Nigeria. I said that Nigerian banks and internet providers are experiencing disruption in their services as Yemen Houthis rebels continue their attack on Red Sea. You know, Anakwana and were 3 cables they under the Red Sea that was caught by these Yemen's Houthis rebels. The cables under the Red Sea that provide global internet and telecommunications have been caught as the waterways remains a target of Yemen's Houthis rebels. You have to go at the end of the day. If we go say enwe ndị na-agba mbọ na-achọ ka ụwa niile bụrụ global village, ndị na-asị kedu the village na-emefe in the sense that now they believe like maybe na ha na-eme ihe niile aka enwe nwe ike settle offer or something. I don't know what they want to achieve with this. But not cable and with time I get fix to back. But I wonder why cake is worth one kind of food now. Can you see affect the things, you know, from your own perspective? Well, if you don't find out who don't be had in my job can in here, equals the kind of organ because now, Obuna, you don't want to rock. If you don't know your Obuna affect. Okay, just imagine able to yes, them medicine, web Luna, Nigeria, web Luna station, ever. So now the company can avoid. Now gonna avoid, yeah. I think all days woman and never lie. And what he helped on this and I can't remember that cover going when I. Anyway, the militant supporter deny us no attack lines at the end of the day. I can't at the end. So maybe because of even you know Gaza Strip attention to all of those things. Maybe no am but if they go he does the cables. But anyway, if I not to if why you feel on Yaba Kokosia on food right about now. Yes, and when human rights body portal on keep as well when you know na tackle the SASA the you know special anti-tout squad in Anambra State naturally you know in the tout on a very good day in Anambra State mana this right groups so you know right body na ekuwa na hana kowa na efefa follow otunda as alolofa na order proper and this right group Global Society for Anti-Corruption, and they had condemned the torture of a middle-aged man by personnel of Anambra State Task Force charged with curbing the activities of touts. As the man
asị na the man no onye ọrụ ụzọ ịghọtago na ogwu n'ụzọ na-anata ego on behalf of the government mana na ọ natasizi gị ego ịghọtago kpochirizie sọm wee wakpu ya ebe ọ nọ wee na-alụ ya bụ ọrụ ka a wakporo ebe a ịghọtago fa gbanyere ya fim based on no jungle ka ha for life a ka ọ bụ ya fa na-agba fim onye ọbụla kirie na ọnwa ihe na-eme na a very good day mana ka ha na-agba ya bụ fim ịghọtago ndị right groups a na-asị mba na ọ bụrụ otu a ka our society si kwesị isi wee na operate on a very good day. Now, in the video, the officials forced the man to sit on the floor as they repeatedly used a pestle and other objects to hit his ankle, chest, and shoulders while ignoring his pleas for leniency. Or to accuse no crime or committee, no maybe a megody arrest. You know, they before we're to all of this at the end of the day. Nyaka, the president of GSAC, Bo Frank Ezona, now be described the action as a barbaric, primitive, and Soludo at the end of the day. But this is just the, you know, I'm looking at it from the perspective that Anambra people, you have to go to ICMF, Madam Waking with all in the process, onya obia zago onya or feel busy untouchable. In the process, on wiki just chualebazi enemies ya go to funny yana government na was get up. So Obolo a situation, because why I'm saying it like that is not Obona na nke obia nke soludo kaibuzo where for be fa. I have to get an Kobiano, I could and keep it to be a situation whereby some people now hand on all those at a time. But they feel now only for farmer and the men only for men. A situation whereby you see people also giving threats to pick the individual because they're happy in the hand with the backing of the government. And at the end, if even the people at the top or like the hems of affairs, I'm not trying to protect anybody, but it is barbaric and we need to move it out of our streets. We need to make sure that Onyo Banana represent the government will act accordingly. One yes, and because now I was one for each other kind of because if you then you go okay in our local government will operate the mother citizens so now here the now go away from the loan open okay so now open the opportunity I get you say okay make it one person or the other and if you let us no matter many here okay he hand you over to the police, then they make investigation, court to the the person. Yes, because most times I know who I neighbor no delay fine, and I check if one otu Bible si wee kwu dịka ihe ị ga-abụ eme gọọmenti gị ma emenia onye ọzọ. Okay, imagine just were ihe na-akụ ya otu ahụ ebe polisi nọkwa ebe anyị ị ga-hand ya over asikwa ebe a wee kwuwe and enwekwara ike ọ bụrụ ihe enwekwara ike isettle amicably just like that. Ewere wee na-agada afọ a then ọ bụza na o nwe ka onye ahụ si wee nwụ asụma ọ bụrụkwa ihe mere respect na-ekwensu so oge ụfọdụ ka anyị na-eji ụzọ sense anyị wee na-eme ihe ụfọdụ just nebanye anya na ihe ahụ ihe ọbụla ifili na ọnya nwabụ ihe ome onye nke ahụ nwekwa right until they prove kwanụ na ọ dị guilty ihe ọbụla anyị na-akụzi na ome inekwu anya sef some of the people na-eji akafa dozie selụ nke fa n'isi onwe fa na arrest ndị mmadụ na-eti n'ime ebe a na even ebe na-adrọ proper na ha ga na-eti mmadụ polisi amalọ na gọọmenti amalọ gbanwa jiri akafa na-eti ya agbapụta onwe gị welu 15,000 20 25 depending on efefa onwe ike ọ bụrụ onye ejide n'anya mamịrị ọ bụrụ 30 ka o eji wee gbapụta onwe ya at the end of the day ụmụ ife niile a at the end efekwa na gọọmenti amarọ maka ya ọ bụ na a ga-eti ya ọnụ n'ụtụtụ a yọtago ịbatazie ịgwa anyị filo n'ihe niile akụsi ahụ food right about fondo a yes akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a bụ na enwere nwata nwaanyị na-echi warning na-agwa ụmụ nwaanyị yọtago just like onye nke a yesterday si wee na-ekwu na onye kwesịrị na-anata ego anywhere from anybody si na ọ bụ boyfriend or husband on a very good day na ekwesịrị na-expect na-akwega ọnụ ka ego na-ekwega ọnụ ka ebe ife a ga-azụ azụ on a very good day ka ebe afịa ọya ọnụ na-akọwa but basically on the boyfriend ka ọ na-ekwujele ya bụ ife because na ụmụ na husband nwere responsibilities
but onye nke ụtụtụ a na-akọwa na ihe anyị kwesịrị ime ụmụ nwaanyị ka ọ na-agba ifefa kwesịrị ime ọ sị na ifefa kwesịrị ime kịta na ha make sure na ọ bụrụ na onye ọbụla ha na wit na ọ bụrụ na 800,000 naira ka onye a na-emeki monthly patido onye a fa make sure na ha lapụ onye a jebe na owu na-asụ onye ji 800,000 according to the woman. Ọ sị na onye ji 800,000 naira a month onwe ife onye emenwu na Lekki ibu one room ọ ga-enwetenwu na Lekki ka eyi ife before na very good day ọ na-ekwu ya bụ ife yọtago dadị freeze wepụ ya bụ ife wee freeze si wow ka eyi ife before wee kwuo okwu freeze gwara okwu be a lot of things ọ slam ya over her disclosure that women should not date men who were not making 800,000 naira below as their monthly salary. Now, why we on a very good day? Well, I'll say that he bluntly told her to get a job instead of depending on a man to find her lifestyle. You have to go that lifestyle in a job as one. Can you afford it? Initially, we're going to call on a Jugodia first. 800,000 monthly. Even na monthly, 800,000 now, but starting point. About the one I maybe go off myself. No, back I will do any good. I wear Mazen on a woman. You have to go on a very good day. Man, also all day below. And I get Juma or Chow go on a very good day. So that the freeze now so only you enjoy each good life and all of that, man, work very hard for you to afford it on your own as a woman, because no one gonna spend such money on you, and why spend the cash you want a kind the back that the freeze and no one way to on a very good day. A lot of things because now sometimes some people see from fantasy or what they think in their head, we make it declaration or we put and all of that without confronting the reality that the freeze worked all of the reality negotiation. Now I say my sister Neko said you have to go. So mana the sister na kowa ihe na-ekwukwa na-ekwusi eke the more na kowa na ọ bụ no 800,000 naira just ofu wig ka ya ga-ego yatago na the man ama njizi ego nwanne m nwaanyị kedu ihe ekwu na nke a ka anyị wee na-agakwa n'iru still. Well, the lady that Akowa also feel like maybe eziokwu onye ọbụla chọrọ good life. Yes, onye ọbụla chọrọ no soft no. You know, enjoy your work, which is here. But most times, over down come on at it. Yes, no, you want to go the 800,000 naira. We will go the most times on hard because you draw for the dingle go have one overall. Otakos, we don't have it all over. We grow. So, and you might want to only guys go over and we grow. Over the gym, one on what on her end of that much if you like. Actually, no, over one model. And that the freezing you could working on the check when you get making again, guys spend. Okay, go as a guy out that will make your own money. Money hit or eat your women, you work that good life for each. So, and one of the ladies who I think Uche Kokul also feed like which is said. I hope you know I'm now. Yes. But somebody I told you will say everybody. Now, yes, because now I'm all now able change and what they only we grow and all of that thing. So now overall because no hey make here now I'm making music in future. Onye na-ekwu ife a bụ reality TV star ka ọ bụ Rachel Edwards o kwusi the thing you have to go and otu osu egwe ọhaneze the thing bụ na before that the freeze wee bịa ịzọpụta ya maka ọzụzọ ka ọ bịara ezi ya maka ndị mmadụ adọbaghị bam on a very good day. Ofu onye gwara ya sị ya nwanne nwaanyị ya nọ ebo you have to go na inwe ike ikwu ya ọbụla gị on a very good day. Even mgbe jọrọ njọ dịka you have to go donkey a na-afụ na Canada on a very good day. So now, even with that, they can be now why he differ. On where that's about wrong. One why only one classic. I call I 1 or 2 classic. Okay, so well, all the gumbo. So at least on your way that they who and now we who now I'm one donkey. One other for Canada. On a very good day. Okay, so I'm whatever a man.
na o wepụtara ndị bụ competition wee na-asị na ya chọrọ ndị mmadụ ọkwa sị na a na-edisappear and reappear that's mmadụ nwere ike disappear appear kwa again o wee sị oke na ya ewepụtago ego na ya chọrọ onye ga-emenwu ya ga-emenwu ya at least afọ ndị witness ya sị yes na onye a bụ disappear reappear kwa so wee na-akọwa na ya wepụtara 500,000 naira and ya wepụtago ego a since December last year and since then o nwebere onye ọfụ yes ka ihe ọ na-eche since ebe mmụọ nọkwa ya ya weta dị ego m ga-emenwu ya o disappear apịa n'ime fim ka m ga n'ime fim o disappear apịa again na-aga n'iru my sister ya ka na-echekwala dị ego ka m dịkwa down na ọhụrụ enwe onye ga-emenwu ya na ya ga-alike ka afọ the person so nke a wee bụrụ mana ọ na-efi mmadụ na-ga-ekwu asọmpi go application kịta ya nye m ọrụ ka m rụọ ọrụ ozugbo 500,000 mee ya o disappear apịakwa n'ime fim ka m kọwasị ọfụma ọ ya bụrụ tim anụkwa m aga anụ ya na most times na mmadụ nwere ike idisappear apịakwa but afụtụbekwa m ọ dị possible yes anụgo m ka a lot of people na-ada akọkwa n'akụkọ na ọ na-eme yọtago enwegokwa ndị nke na-ada akọ like back in the days mgbe Bakassi nọ Anambra steeti mgbe Bakassi nọ na South East na-eme mata na-enwegasị ndị agha akọlụ gasị gị na-achọjere onye dị otu a mgbe eji chọji ya obi aka na wọl bifu afọzi ya na all of that ihe niile abụla aka ya na-anụgasị ndị Bakassi wee bịa mee nke famili awọlụ ife nwa na ofe n'iru ya bifu ya nwere ya ọ nachi ofu eje na wọl a dọpụtakwa ya dọpụta gị so ọ bụ n'ime wọl ka ozo anyway ịbata this morning na-egwe anyị filo na ya bụ akụkọ ka o si ahụ fold right about now yes m ga-ejikwa n'otu wee sachelu gị akịta afọ ka i wee nwee ike bata ịghọtago maka olugo mgbe ị ga-eji wee bata wee gwa anyị filo n'ihe niile aka o si ahụ fold right about fondụ a akụkọ oti kpọju Happy birthday just for you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday. Yes, akụkọ ọzọ anyị ejiwe sachili gị n'ụtụtụ aka iwe nwee ike batakwa anyị filo n'ihe niile a bụ na ọ nwere nwanne anyị nwaanyị na-akọwa na nwoke ọbụla gbawalụ nwaanyị obi wee jebela onwe ya na ọ dịrọ mma na ọ ya agbawa dị obi ya mee ka echọ na ọ mepere ya shop before gbawazi obi so nwaanyị a na-enezi ya na shop o were ya na-ebi anyway my sister na-akọwakwa na ihe niile ọ na-ekwu bụ terms and condition ọ na-enye ụmụ nwoke nke ikpeazụ a na onwe nwoke ọbụla metụrụ aka wee sị ya ọzara m onye terms and condition edepụta ka ọ wee sign ya ife a ga-emegasị na a ga-emepe chọpụ nke so onwe ka isi gbawa obi jebela onwe gị ka njebekwuola onwe m tu onye the sister na-akọwa n'ụtụtụ a na ka ya bụ ihe si wee mekwa ọ sị 24-year-old Nigerian ọ ka bụkwa virgin ọ na-akọwa ọ sị na because na ya bụ virgin na onwe nwoke ọbụla bịa nso na oyebu ụzọ mepe shop ọ sị na it is either the man sponsors my education or open a shop for nwanne ya nwaanyị ga na-azụzi gị afịa yọtago ka e were enye ego eju eje na-agụ akwụkwọ at the end of the day. So she confessed that even though her reasons is quite simple, it is proving difficult for many men to fulfill. Na since ya bidoro the thing na onye ọbụla ọ gwalụ onye ahụ eripụ ọsọ na efe na-eme since now the sister na-akọwakwa na-ekwu ihe ọ na-ekwusi ike si na enwe any reason ya na mmadụ ya eji wee na-ejezi ọzara ma ọ bụ na onye ahụ emepebe shop or kwụọrị ụgwọ akwụkwọ somewhere on a very good day. Or see the lady explains that when a man asks her out, she gives her condition, but some of them ask to sleep with her first before she refuses, standing her ground, and okwechiri ndị ahụ eripụ ọsọ.
So on a call me when you put Makana Bible who say that where a man's money is, his heart is. That is where everybody you go mother day. Everybody will begin at the bar. Yeah, so on a one on what I'm working is when I invest in every one or Keta could be Muka Hale there by one. Now because nego the man of the Anaka will be the man that got the level. So no ya me to her so that no need to plan anything, no you go do video investment. If we go do upfront, you have to go. If we go do upfront, if we some money, a way video you have to go. And then make say now pay quality when they do the investment. Or if on a call on a very good day. One no my cake is where paper assistant you to talk when I got family still. Well, thread by but I don't care. Also, this lady, you know, all kind of no chair, I want to feel that now. Why not? Oh, maybe not go indoors. Then I could go to see where, however, so feel like at least no game we have one age daka. Boga go double na yana ya godin disappointing yeah. Or at least no one here detail. But it was for where CD or kind of the way to go about it. That's all the go long way, always lead the long way. Yes, trust watching again. I'm more game your mobile. Obunobi, or your mobile ocho. Whether more aqua is an aqua, Chineke can send to Mulionyega help. Also gets where my school. Even that shop itself, who will probably get. Take a game, and over we can take a game or what I live more than on a mess bet and I come mad. So now here the Abuno also opposite no trust. Anyway, now I call one since ya bido if I also phone be a potagon. Manonia poteno say and I get good or Jonas before we because me I get up if you I get me. Man, let's go to the other room. Or you wanna call. We need to hear from you this morning. Can you hear me can these ladies questions were set to this principle? Because no principle gonna change. Man, all be a compromise in some kind of way. So no need in the principle in the right way. So can you hear me right about now? The numbers you call and then you become part of the conversation remains 07034 45 593334. 07045592210. Let's hear from you right about now. One more time. 07034 45 9334. 07045592210. Let's hear from you now. Hello. Hello. Yes, good morning. Good morning, classic of metal. Welcome, my brother. Negoria did not know about test no. No, sir. Okay, it's the Kibulus but before those are there. Welcome. Well, I have again a visa. Okay, go on, Lusa. Oh, no. So, every Yes. Amen. Yes. Yes. Butu, I settle here. Don't worry. I settle here. Now you feel I settle here. You have to go. My brother, thank you. Yeah, but don't worry. I settle if any now. Thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. We have this message. It's coming from the youngest Frayo, and he says, I'm also celebrating my one and only brother, Reverend Ajuluchuku Christian Chidebere, for all his support towards my family because he's really trying his best to help my family. Still the youngest Frayo. Frayo, again. Hello, my brother. Thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. Hello. Hello, sir. Yes, good morning. Why, Oma? No. Yeah, classic. Adema.
afọ mbụ ọgọchukwu ite esi n'ogidi wee na-akpọ Na-aga n'iru o. so dịka anyị na-ekene godi Chineke taa onye mee ka anyị larụ achata anyị na-asị ya ka ọ nara ekene n'aha Jizọs. Amen. so m na-etinyekwa n'ọnụ na nke that guy onye POS to return of 10 million naira. Yes. Anyị ga na-ekene na afọrọ na onye mere ụdị ife ahụ anyị ga-ebusie ike Yes. because esiri ike ka ọ gbata ọ dịrị Well, 10 million naira ga-afa mana 500,000 naira ahụ eji ekenye ya ga-agọzi agọzi karịa ma ọ bụrụ na obodo dị mọn ịghọtago na 500,000 naira eji wee kenye ya ga-agọzi ọ ga-emeteli ya ụzọ ọ ga-eme ya ọ ga-afa this life Chineke nna ga-emeteli ya ụzọ eluigwe ka ngọzi ya wee wụkwasị ya so anyị ga na-ekele onye ọbụla mere ụdị ife ahụ ịghọtago so na ka ndị ọzọ wee amụta ife na ya na-asị ka Chineke na-agọzi anya dị n'aha Jizọs. Amen. Daalụ nne m. That lady said that onye ọbụla ya na ya na-abụ ga-emekọ ise ga na-enweta 800,000 naira every day. Yes. Ịghọtago? So m na-asị ọ kakwa mma n'otu n'otu awa mana m na-azọkwa ya dat na ọkpụkpabata ezigbo mmadụ otu awa dat na okwu dị otu a. Ịghọtago? M na-asị nwoke ọbụla before ịtọkwa bịa nụta nwaanyị ọbụla ọ na-akakwa mma ka data iji gaji onwe ga-asị ka na onwere ihe inwe so that i wee nweta ezigbo mmadụ ga-abụ ojide gịnị a na-abụ ka ezigide ịghọtagoro mata the challenges of life ọbụla bịasite enwe na-aga ya ma na-aga n'elu na ụdị mmadụ anọ. Thank you very much. Ngwandalo, my sister, thank you so much for joining us. Don't worry. Thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. Hello. Hey, Indaboski. No. Hello, Professor. Otibego. Hey, network adakwa Professor. Yeah, network try again on total. Just Pierre dead and it order and kind of get carrier. Oh, near cabin. Let's hear from you right about now. Hello. Hello, the traffic. Good morning. Good morning. Welcome, my brother. Keke man otutu. No. I'm grateful. My work is movie. I'm not going to see a guy there. But I had no really get the normal city. No, I want okay, nsogbu adịrọ. Ka ebe isi wee na-ericha anyị n'ụtụtụ a onye dịka nne. Okay, ngwa nkaba n'iru sa o. Ewe ọgbọkọ belefe klasik ọkpụkpụ na o nwekwa private jet ọkwa ka ị na-afụ. Ngwa na-aga n'iru my brother o. Thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. Hello. Hello. Yes, good morning, sir. Good morning. I don't know. Yes. Ndị ụdị ya na mama na abaja echefu onwe chefuo na ọ bụrụ ka ihe na-ebute ọ bụrụ ile abụrụ na-edo ma ọ bụrụ ka ihe nlata ji amị mgbe nwaanyị na-enye m dis kọndishọn ọ bụrụ nwunye ya bakata eke ka ọ nwere ọnge gọtakwa be m na-enye m kọndishọn nye mara nwaanyị a na-eche oke esi ụdị mmadụ ọgwụ ọ ga-emegidekwa ya ọ ga-emide emegidekwa ya ruo emelụbọs nke ọtụla nwoke ọgbara etu ọgbapụ nwoke ọgbara etu ọgbapụ ọ bụ ihe o jiri bụ mmadụ eje ukwu ọnya bụrụ mmadụ debe n'ọnya ahụ ka ọ mata anụ ụmụ na ọdịde ndị anya ọkụ mmadụ kpọpụ abịa na ụmụaka ndị ejibere ọrụ na Anambra na-alụ ihe tụrụ ha o nwere ka igwe na-ebu azụ mmanya isi
mana ụfọdụ na-ala ike ma na-ekwu eziokwu kwepụrụ ihe na-eme n'obodo a ma Naijiria niile ma ọ bụ na South East ya o ji ndị gọvanọs n'aka o nwere oke Chukwu na-enye ọchịchị ya dị ndị mmadụ na-echefu ịmata mana ọchịchị kịta bụ ya na-enye ya bụ paspọtụ onye Chukwu nyere ọchịchị ka ọ nọ n'ọchịchị ọchịchị a ga-adị ụmụ ogbenye mma dị nwoke mma dị nwaanyị mma dịkwa ọgaranya mma ọ na-ege okwu onye ọbụla na-ege akwa ọbụla onye ọbụla dere ọ bụla na-ebe akwa na-agba nkịtị ọ ga na-ekwu okwu abụla na-abụrụ ama aka na ama maka nwepụ na edibij maka anọmụ maka egwu ya ndị ọ ka na-ewute n'otu onwezi ihe egwuregwu ya na ọ bụrụ ọgbara ụmụaka a na-arụ ọrụ ọfụma ọmụmaka aka bịa na-atụpụrụ ha n'ụmụ onye nwe onye o ji na akwụkwọ ya abata akwụkwọ ya na akwụkwọ ụdị n'ụwa ndị ọzọ amachi inye aka mana onye na-emechi ọ na-apiri emechi ọ na-apiri akwụkwọ ya ọzọ egbuo ụmụ mmadụ ka a na-egbu oge ejiri ihe na ahụ nwere ike were ji na-abụ ndị ahụ ọnụ ọ bụcha ọnụ maka akụzi na-ana n'iyi ọ bụla a na-emechi ya maka na ọ dị aja okwukwe ekwu ekwuche ya ọgbagide nwe bata protest against those towns na-arụ ọrụ enwe mana with time enwe action take go like nke head bridge aha ifugo but with time you have to go akọwa ya ọfụma mana thank you so much for joining us ka anyị nabatakwa ndị ọzọ o daalụ my brother yes let's hear from you right about now kedu ihe nwe ikwu n'ihe niile hello good morning yes kekeme Good morning. No. Biko gbanyụọ redio gị oke gwazi anyị afa gị na ebe isi akpọ ka ị gaba n'iru o oke ka ebe isi akpọ anyị n'ụtụtụ a obeledu nnọọ gaba n'iru o nwanne m nwaanyị kedu afịa oke kedu ekpere inwe n'isi Steven n'ụtụtụ a Amen. Amen. Daalụ anyị nwa na-ekpesị maka gbaga m n'akaụntụ dị n'akaụntụ mami na papia n'aha Jizọs akaụntụ dị n'akaụntụ mami na papia n'aha Jizọs amen. Mgbatịla ya ọnụ n'okwu nwanne m nwaanyị. Hello. Okay, ebe a ka ide okay ịchọghị itido ịchọghị ịnaba anyị sị ka itire ya okay mgba hi my brother negodi ajide no our future ọgọ nwoke nya oke ọgọ in future no Good morning. ịnụrụ onwe onye nke ji private jet bata n'ụtụtụ a ịfụrụ onye ji private jet bata biko gwa ya afa gị na-ebe isi agbọ ka ị gawa n'iru sa o nnọọ ọ bụrụ obele ife na-aga n'iru my brother o yes thank you so much for joining us. Kind of again. Let's hear from you right about now. 07034 459334 07045592217. Kedu ihe nwe ekwu n'ihe niile a? Hello. Hey, Professor. No. Yeah, ịgbago network a. No. Good morning, sir. Hey, Professor himself. Okay.
Iwe ihe a wutere ọ na-asị ha chere ya ka ya okwu okwu. Ekwere ya ka okwu okwu. Ọ gịnị mere ihe ndị etu a ji eme n'obodo anyị a? Kedu ihe kpatara ihe ndị a ji eme? Bifo ha chọọchị mmadụ, oh my God, ị mara ha chegidere onye ahụ, ha chegidere ya dị soro ọbara pụta ya n'ụkwụ. Na-eti ya mana aka ebe iwu ya ma n'azụ. Ndị na-achọ ebe ite aka ọdụ amakwara na ọkụ ya ọkụ ka ọkụ eme ka ha jiri ọdụ tirisi ọkụ na ya n'arụ. Ị na-eweka m iwu ọrụ. Mgbe na-agwa gọvanọ Anambra steeti ka ọ gbaa mbọ mara ihe ọ ga-eme ndị a. Enwere onye ga-atụkwasị otu na covid na ntị mmadụ ibe ya. Mmadụ ga-eto wepụta were aka ọdụ were na-achajisi mmadụ ụkwụ. Ejisi onye oge ọrụtụ nke gaa iche. Ana m asịkwa ndị dị otu a they will receive the punishment of God. A na-agwụkwa eziokwu. Because adịrọ mma n'iru Chineke na n'iru mmadụ. Ibu na-agbanyeghị ihe onye ahụ mere. Egoji ya ntị ka ị n'olu ya. A na-ebe mmadụ na-anụghị olu ya. Ndị a wee were aka ọdụ wee pịachicha disipụ nwaanyị ụkwụ. Dalo Professor, thank you so much for joining us this morning. I need to know from you. Can you hear me? Hello. Hi, my brother. Good morning. My brother. Just Lotelo Hanez Apakin Ebis about Igabani Lukai Webezelu Chinedu at Lotelo Hanez Ebis Weto down. Nyakan you as a kilo to Palo Hanez Apakin Ebis about Agabazenu Nihina. Ebis when I buy out on this Zogo came on to my brother. Yes. Tize lion no kukita, my brother. Oh. Okay. Okay. Now can I what's in your address? Gini game munya befa. Now that's it. I hope no give you where you got to go and get me. I say, oh, you want the phone number here on a very good day. Me so thank you so much for joining us this morning, my brother. I ain't Bebele Chineke do not send Chineke give me Zulia if money in Benisia today. Nahaji. Amen. Hello, my brother. Can they government to make our address, my brother? Anti-tout. Wandalo Jomoko, thank you so much for joining us this morning. Dalo, let's hear from you right about now as we are beginning to wind up from Oyenka. Hello. Hello, sir. What? Thank you, sir. Because a minute can was a Cabaniru. Yes. Because now, then the Bible can do any form. How do you do an alone? There's somebody who is saying, I'm alone, will I do where my mother? No, there's Jimmy. And allow the people who send you on way. Or if you are about the case that your mother knows for that. Because you know that you do. Okay. Not my okay, all of that. I don't know how to feel. Amen. Okay, I don't travel to me. So, the government of Anambra State, how many ideas or the video? No, they don't.
Oh, thank you so much for joining us again this morning. And we've gotten to the spot where we'll begin to call it a day on this particular edition of This Flash Nebona at the 103.5 FM. Human Cone is the Yotago weekdays in the morning, 8:20. Botuba session. And I sport to the pianism. Yotago before Hoi Beliterism. Mana, it is titulization moment. Yotago. Cruising down the street in masses for, or if I can make it up for. But thank you so much for being part of this particular edition of This Flash. You have to go ahead. We've done the needful, celebrating the ones who are celebrating today. A lot of things went down today. But right about now, you have to go on a very good day. Till we meet again. Metal. Yes, make sure now, here very soon now, Mantaka. Evening 4:30 p.m. when I bring Street Report your way. Don't touch the dial of Ebona, the 103.5 FM. A lot is coming your way on this platform. Till we meet again. I ain't busy Belenisi Kiketa for now. Sakachineke no eloge. If I need to like a tab is but if Tukugana goes there now, Jesus. Amen. Till we meet again. Shalom. Okay, guys, thank you. Like, subscribe, and share, right? The subscribe button is right here. Check out my book on Amazon.com. Hip Hop and Igbo Culture by yours faithfully, Martin Ifan. Ciao.